makana mo abu ga ha onye na-ekwu ọtụtụ okwu kama abụ m ihe a na-akpọ money in action talk na do adị m akụ ogologo akụkọ my word is my word na m ga-agbalị tọmbara akịta esikọrọ m ama m si egoro mmiri mgbe m acha pịa wata tọmbara agbalị ya abụghị nwere ogologo akụkọ maka onye na-ewu iwe ọkụ dị ka m anaghị akụ ogologo akụkọ so ọ bụrụ na m maara na aka ekpuchi ọnwa na a ga-egori ngwa egwu aka m ntị ihe dị n'ihe mana nsogbu adịghọ o mebibeghị aka ekpuchi ọhịa ngwongwo egwu a ị ga-ego nke ka nke n'ọbụcha mana taa ị ga-eji manya Ugochukwu tụgharị Chizzy bịa this is 25,000 naira to support for ngwongwo egwu ekele egwu ọ ga-adịghị na mma onye ọbụla na-ebe a tụọ Ugochukwu tụbere onye na-ekwe okpokwe ebe a nata m 10,000 tụọ Ugochukwu tụbere mmiri na-ekwe okwe yi ugwu anyị na-ekele our chairman honestly ikwesịrị ịbụ chairman ego itegodoro ebe a ito first round, to second round, to third round, mana so one round ki turu so bad. Oh, Igbo ke ba boy so. So I dey kele ego iyel our brother Makiko instruments. Yeah, Maxwell. Akwebolo onya elaje maya ego ya e ga kwụkwọ. Ke ke se kwụkwọ ego a na go now. Now to check and make expect from next month we get egwu. Ije wete kana aka baba mane tabo na oyo bra be wore ke mane ye kana ije kote the original e man o gadra na ma ine ti gwa na bia so I dey kene our chairman Chief Cletus Okafo Ugochukwu tubelu di Igbo biri na ekwe bole yi ugwu oi afu mo chete na o me ka nne ya biri na yeyi biri na yeyi ndị eyi na ọrụ ndị dị iche ndị Imo siri na ịwashi Imo siri ịwashi ọ bụ ejida ọkara mmadụ mezibọta ọkara mmadụ ọkara mmụọ mgbe m na-afụ bụ mgbe e mere cultural fiesta na Ọbana Square Ọwashi ebe aka nọma na I was MC na anyị nwere mmadụ n'Enugu steeti ọ ga-adịghị na mma n'aha Jizọs ọ bụghị ndị chere ndị asị na ha bụ ndị nke ejere ha asị ha bịa nso anakọta ngwụgwọ ọrụ anyị na ego ha chaịna ọrụ na n'ọsọ mana ndị ka ndị amara amara ha dịrị ndị star ọ gbanye m ndị nkere ebe a so anyị na-ekere biko kere ya ọsọ ka sọpọt chairman anyị Akpụgo nwaanyị nne ọsọ amụrụ adịrị bụa i nwere all it takes you have the color nke ebe ka a na-egote nke a bụ natural color na chairman and and if you watch the color black and white all combined of more form okay na mana Jesus and the way she smiles it gives joy na you papa na us o me kwe say ya ogbatu afa ni ile na afa so ino kwa iba ospa ni de ya Ujunwa na ahia bụ Chinoye asika na woke no ya bụ Ujunwa okay, no, yeah, sorry. Oh, now go. Yeah, where get me okay ta. E mo na go because kare aso chale me la lunch na. Ndo e pom. Eh, o ya ji go home. Now you can for honestly, it's a election in Nigeria. This support the guy carrying Agaboso, Siena Pado, the sum of 5,000 naira cash. Prince. Dr. Wampo Dubeze. Say, everyone and 1 year okay. The actual me career
one day. Able me 25,000 naira. Kiame bere. Yes, also 20,000. And they get their support to chief. I will matter. So no got try them ma. Na ha Jesus. Make them give. They doesn't. I'm a guy. Then they have no night. You can not know the idea. Can't do it. Who can never know my lunch in the world? I said, yeah, you come. Oh, I can't get about this my lunch in the world. Thank you very much. Max. Max. I hope nobody wants to be. Oh, back. No. I will go back.